Okay, my friend, ladies and gentlemen, this is Anyigold TV. We are live in Genting Island for the celebration of our brother. Etogo Komabode. So, onye avocado ya na-agba oil and gas na Malaysia. So, oil and gas, nwanne m biko gwa iko bisiri n'abalị a. My brother, Anyigold TV. Ekenere m gị kenesie gị ike n'oge arụ adị ụta na obi dị m sarịsarị na isi nwanne anyị nwoke bụ Komabodi na Malaysia so kpọrọ anyị oriri ebe a ka anyị bịa rie nwụọ ịma na ebe a na-enwe nwere ka ihe ọma na-abịa anyị nọ na-asịkwa na anyị ncha niile n'ebe a bụ ndị oke enyi ya nwoke bịara n'ohere ya ndị be anyị si na anyị yiri n'igwe na amara onye ike bụ so anyị nwa bụkwa friends ya abịago zaya oku sọpọtụkwa ya n'otu anyị si wee sọpọtụkwa ya n'isi onwe anyị ofu n'ofu na sị na onye ji mmadụ onye nwere mmadụ karịrị nwere ego anyị na-asị na ọ ga-adịrị ya na mma na from today ise na ihe niile ọ na-achọ n'oge enweta ya ego na-abịara ya ga-adị ka mmiri maka na mmiri ihe nwere enemi na mmiri achọrọ ịma ọ na-akọ dị ise na-asịkwa na otu anyị na-afụ awa brọda bụ Komabodi na ọ ga na-azụ ka afịa mana ọ ma nna ka afịa